esi agụ mkpụrụ edemede Igbo. Mkpụrụ edemede Igbo. Rosemary bịa ka ịgwọrọ anyị mgbe ọ na-abịa ma na-eme gịnị na-emepe ọnụ unu anya a b b c c d d e f f g g w w g g w w i i i i i j j k k w w w w le le mi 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 mi
otu onye anyị ga-akpalitekwu agha anyị chọọ otu nwoke ga-agụrụ anyị n'ọsọ ụmụ nwaanyị na-agụrụ anyị ka anyị chọọ nwoke A, B, C, D, E, F, G, B, H, I, J, K, L, M, N, W, I, O, P, L, C, Š, T, U, V, W, Z. Olha a cara! Aí, ó, olha. Não larga, olha. Outro vou fazer o caso lá em coma. Já vi qual é, A, B, C, D, E, F, G, B, J, K, L, A dịka azịza. Ihe a na-akpọ ya na bekee bụ broom. B dịka ball. Ihe a na-akpọ ya na bekee bụ ball. Ch dịka chinchi. Ihe a na-akpọ ya na bekee bụ bed bug. D dịka dibịa bekee. Ihe a na-akpọ ya na bekee bụ doctor. E dịka ewu. Ihe a na-akpọ ya na bekee bụ goat. Dịka foto. Ihe a na-akpọ ya bụ foto. G dịka gova. Ihe a na-akpọ ya na bekee bụ gova. Gbamgbam. Ihe a na-akpọ ya na bekee bụ zinc. Dịka oghere. Ihe a na-akpọ ya na bekee bụ hole. Dịka gwora. Ihe a na-akpọ ya na bekee bụ kolanut. Dịka hama. Ihe a na-akpọ ya na bekee bụ hama. Dịka ite. Ihe a na-akpọ ya na bekee bụ pot. Dịka ịnyịnya. Ihe a na-akpọ ya na bekee bụ horse. Dịka ji. Ihe a na-akpọ ya na bekee bụ yam. Dịka karama. Ihe a na-akpọ ya na bekee bụ bottle.
dịka kpekere. Ihe a na-akpọ ya na bekee bụ plantain chips. Kwe dịka kwụla. Ihe a na-akpọ ya na bekee bụ hyena. Lee dịka ludo. Ihe a na-akpọ ya na bekee bụ ludo. Mee dịka mgbịrịmgba. Ihe a na-akpọ ya na bekee bụ bell. Ni dịka nkịta. Ihe a na-akpọ ya na bekee bụ dog. Ṅị dịka aṅara. Ihe a na-akpọ ya na bekee bụ garden egg. Nwee dịka nwa. Ihe a na-akpọ ya na bekee bụ baby. Nye dịka ọnya. Ihe a na-akpọ ya na bekee bụ trap. O dịka oke. Ihe a na-akpọ ya na bekee bụ rat. Ọ dịka ọgụ. Ihe a na-akpọ ya na bekee bụ hole. Pọpọ dịka pọpọ. Ihe a na-akpọ ya na bekee bụ pọpọ. Radio. Ihe a na-akpọ ya na bekee bụ radio. Si dịka cement. Ihe a na-akpọ ya na bekee bụ cement. She isha. Ihe a na-akpọ isha. Crayfish. Si dịka tomato. Ihe a na-akpọ ya na bekee bụ tomato. U dịka unere. Ihe a na-akpọ ya na bekee bụ ihe a na-akpọ ya na bekee. O dịka oso. Ihe a na-akpọ ya na bekee bụ bat. Vụọ ala. Ihe a na-akpọ ya na bekee bụ to dig ground. Window. Ihe a na-akpọ ya na bekee bụ window. Yabasị. Ihe a na-akpọ ya na bekee bụ onions. Ihe a na-akpọ ya na Igbo bụ zebra. Ka ihe na-akpọ ya na bekee. Kpọrọ n'onwe aka. Nke ọma ka akpọrịta otu nwoke nwa na-ebe a ọsọ. Ka ihe nwere ike iji ha wee mebe azịza. Kpọrọ na aka. Ihe ọzọ nwere ike iji ha wee mebe afa. Kpọrọ na aka n'ọgbarị. Ka ihe na-akpọ ya na bekee. Kpọrọ na aka. Ọzọ ị ga-abanye bụ gịnị? Bee. Gịnị ka m kwuru? Bee. Eji bi. Gịnị ka o kwuru? Bọọlụ ọzọ. Gịnị ọzọ nwere ike iji bi imebe? Basket. Dịka gịnị ebe mmadụ bi na nke m na-ekwu. Dịka mbe n'ụlọ na nke m na-ekwu. Dịka ebe mmadụ mere gịnị? Kpọọ na aka. Ọzọ anyị ga-abanye bụ gịnị? Anyị ga-abanye na nke kedu nwere ike iji wee mebe? Kedu nwere ike iji wee mebe? Bụrụ edemede ka ya ga-eji wee mebe. Ego. Gịnị ka o kwuru? Kpọọ na aka. Na bekee bụ gịnị? Money. Ihe na-abịa bụ gịnị? Kpọọ na aka. Ihe na-akpọ ego na bekee bụ gịnị? Ọzọ anyị na-abanye bụ gịnị? Kedu nwere ike iji wee mebe? Ịgba. Gwọrọ dị aka. Ihe na-akpọ ịgba na bekee. Drum. Ihe na-akpọ ịgba na bekee bụ gịnị? Gwọrọ n'okwu n'aka. Ọzọ.
na-akụzi a na-eme gịnị a na-aza n'elu ụkwalụ na onwe na aka ọzọ tupu anyị emechie aha m bụ Nwada Francisca Tobi Ayad